gwaza amala maka ka anyị na-akwụ ego bụ olu ego si elu unu na-anụbarị ọfọndụ nya ka anyị na-agụ ọkwa n'ọfọndụ ka anyị na-agụ ego eji enye nkenenụ ọkwa nya ka anyị wụ bịarịa ụmụaka tinyere ego igbo na mana ọfọndụ nya ka anyị na-agụ ndị orozu ugo bụ isi nnụnụ egwu ụwa nya ka mbụ na-eti egwu na-enye anwụle nwere oke bụ ka anyị si eje dani n'ụlọ oyi na ndị nwe ibe ịma na ọkwa anyị na-egwu ogenede ibe ji ama mbebe akpala yobe biri iwe si ya lụta ndị nke m maka na ọ dịrị izi nwanne m nụ na anụgwa ọrọzọ akụzo ụnọ nọ na-adị mma agbakọ ọnụ weli ego n'ịma na ọ na-atọgbu onwe ya ọkwanye aka mụ na yọrọ na anụ ọfọndụ nya ka mụ na-agọ igbo na olu ego si elu na magba ọfọndụ nya ka anyị na-agọ ọkwa n'ọfọndụ ka anyị na-agọ ego eji enye nkenenụ ọkwa nya ka anyị wugharịa ụmụaka tinyere ego igbo na mana ọfọndụ nya ka anyị na-agọ ndị bụ ndị ọnụ mụ na-ekene odogwu igbo onye dị oke mụ na-egwu okwu riri nwe osedu otendo ogige egwu na-akpọ n'ama otendo Anambra ụbara olu ego osedu ọsọ bịachakata niile nnekwu mmadụ ka mụ na-akpọ okwu riri nwe osedu ifetidela ọyịla ngasị nwalayo famili ịnanụ ka mụ na-ekwu aka na-eme ọgọ bịa emu moto ka mgbala so okwu dịle nwe osedu m eburu m ịgba lụta mmanwụ Arinze Nwangwe ambasadọ gị ka mụ na-akpọ ịnanụ ka mụ na-ekwu nnekwu mmadụ n'osobi ambasadọ n'ọnụ m ekele ụmụaka tinyere ego eburugo nya ka mụ na-ekwu makwa MD Lightword and Industry na anụgonu odogwu na ọnụ m ekele ịnanụ ka anyị na-ekwu ambasadọ gị daalụ ọsị anyị kene mmanwụ ife ego na n'ife odogwu ọnwụ uli niile onye ego gị ka mmụ na-akpọ n'egwu ife ego ga-adịrị gị mma ọnwụ uli niile chi ụmụ ogbenye daalụ ọnwa na-etili ụmụ ogbenye niile na anụ na m ekere ego gị na ọ ga-adịrị gị mma baba ọnwụ uli nya ka anyị na-ekwu ife gị daalụ ọfịa ego na nnọọfịa ijele mma nwoke mụ na-akpọ ọbịa na nnọọfịa ọfịa ego ọkwa na anyị na-ekwu egwu oganyela anyị na-etili ọbịa ndị Bube Limited ị na-anụ ka mụ na-ekwu ambasadọ Arinze si m kene gị ị na-anụ ka mụ na-ekwu n'egwu ma olu ego si elu egwu bụ egwu ncheme mmanwụ ụmụaka tinyere egwu ọkwa na anyị na-ebe anyị ebunyigo egwu mụ na chi m ọkwanye ka mụ na-etiri unu egwu eji enye ekene ị na-anụ ka anyị na-ekwu nwere oke bụ ka anyị si eje na anụgo unu ụzọchukwu ghara ọba niile onye pọchị nwanne m egbe eji agba ego ugwu afụrụ ego Manuel Ojene ga-adị ugwu afụrụ ego na amị ọba bodo onye pọchị nwanne m ịmakwa olu ego si elu ebele chukwu mere ọba niile CEO the Post Club niile Post Club gị daalụ Otoyila ngasị na ama ekelego Football Club ị na-anụ oke ego na-aga onye pọchị na ọgwa na anyị na-ekwu ụmụaka chinyere egwu
ka anyị si eme mmanwụ egwu ma akpọba odogwu Akụbigi nwa mama Akụbigi n'ego gị toro ogologo chọọ kọntaktị mụ Akụ Lion Family akwụkwọ m ife anyị ga-agbala ọsọ ọkwa ịgwadola ọkụ ma Lion Family dị nnekwu Kenodumeje Ndaboski bụ nnekwu mmanwụ Kenodera Nollywood dị na anụgwa Akụbigi nwa mama ego mmiri Jakarta Akụgiti were ụgbọ n'Enugwu Agidi na anụgwa ego echi aga daalụ Okeke Tude Chebọkasị na anụgwa olu Okeke Tude ekwu ego mmiri Jakarta bụ ọkwa iji gold mọgọ ndị m gold ka anyị be ego mmiri Jakarta odogwu na-ekele gị ị na-anụ ka m na-ekwu Okeke Tude ekwu mmadụ katino nso na Nnewi Eskobi na anụ n'anya ebebego ụmụaka chinyere egwu onye ego n'Istanbul ị na-anụ ka m na-ekwu mmadụ katino nso ego nwere ịsụwa gị bụ nnekwu mmadụ Eskobi nwanne m ọnụ m na-ekele gị makwa ụmụaka chinyere egwu asụba gị ekele ego nwere ịsụwa gị n'Istanbul ide echekwu na inwere iru eji afọ odogwu idecha niile echa pot of money ị na-anụ ka m na-ekwu ụmụaka chinyere egwu idecha gị ka m na-agwana ọfọ ndụ ka ị na-agụ n'isi gị olu ego ozi elu Emeka nwa gwa gị ka ego na-akpọ ya ụmụ ala ọma ka ngị si bịa nke dị n'idi atọ olugo na anya ekele ego ọlụma Akụbisi Akụ na-eme ọfụma Akụbisi simenti ọnụ m ekere gị ọkwa iwu nnekwu mmadụ obere nwa Chimele Eze akụrụ ga-adị ọrịa ka ọza Akụbisi na-eme akụ eche n'ọnụ m ekere gị makwa egwu ka anyị na-etiri unu akụ mana ọ ga-adịle gị mma ọnụ m na-ekele gị odezo na m ekwubere egwu m na-ekere odogwu ọba white nwanne m aramoni odogwu nwa oke bụ ka isi eje odogwu na Dubai ọnụ m na-ekele gị ụmụaka chinyere ego odogwu daalụkwa ịnụle ya obu dịbe aka ya hụ ọcha Igbo niile ị na-anụ ka m na-ekwu ọkwa ime ijebe ejebe ọ ga-adịle gị mma ma ojije mụ na gị ekpele ka mụ na-ekpe obudi nwude ekwe ị na-anụgwa ọbịa bụla ego na mgbago ometọsi abụ nwa ọnụ m na-ekere gị mgbago ka ngị si eje n'ụmụere oke ebo ologo na ngị ga-adị ọnụ m gị daalụ ebulu m Igbo azụta odogwu na Nnamdi keleta ọbalị m mmiri na-ezola ọra gogo kilinsa ọkwa gị oke m na-akpọ Dr. Igwe Dobodo mmiri na-ezola ọra niile bịakwa na ụmụaka chinyere egwu ebido aka na-agụ ụwa ọya gogo kilinsa ọkwa gị oke egwu na-akpọrị keleti nwabalụ ma odogwu oyi ma nwere ọkwa naanị na-akpọ gị n'ego gogo kilinsa daalụ dogo ego gị ka mmụ na-ekwu Chukwu gozie gị kedu dị iko jensi MC ndị eriwa ị na-alụ ka mụ na-ekwu kojensi onye olili ọkwa gị oke anyị na-akpọ ụmụaka tinyere egwu kojensi oge ka ego na-akpọrị onye olili MC ndị eriwa
Kari maka obi kubana nnekwu mmadụ n'osodili okpole nwa mama ọnụ mụrụ ekele kojesi gị ka anyị na-ekwu n'egwu dalụ na-egade agadi akụwa nọ na Canada Chisom akụzi eze ezi n'Imo ka isi eje n'ụmụagụ ezi Owele odogwu na Canada agadi akụwa nọ n'Igbo odogwu the CEO Royal Star Club ndị ọma ma nwanne m na-ekere ime ebe ọma na ike ekwute ya ọfụma akaji akụda alụkwa ogenere ụbaka ndị Igbo niile Chief Frank Obi odogwu na Malaysia oke nwa n'iyi ala ezomọgọda alụnụ karị maka anyị ego bụ nnekwu mmadụ iche ejere osi aka ọkwanye aka mụ na-ekwu anyị ego foundation ochongroto ọnụ mụ na-ekene o anyị ego gị daalụ anyị igwe omemma na nneyi Cosmas Nwodili omemma Malaysia ezigbo anụ n'ịgadị onye Chimeleze ochie omemma na mmehie ezi nke izizi n'ezi igwe omemma Cosmas Nwodili omemma na Malaysia daalụ ọka igwe n'ịgadị eze wanụ n'ezi odogwu nwere obi nwanne nne yi na-agwa m okwu si na ba nwalụ mmadụ nwanne ajeghị daalụ odogwu egonu ọnụ mụ na-ekere gị mmanwụ daalụba kadị maka nwanna zọba aja Igbo niile ọnụ na-agụlụ Igbo arọ ọgwago ka mụ na-ekwu iwere ibe eji afụ mmụọ nke iji ekwu okwunu ajeghị daalụkwa ọnụ mụ na-ekene o ka m bụrụ Igbo lụ Aguleri anje ekene odogwu iji ụda Aguleri ọgwụ iji ala temọgụ bịa n'ozuko m ibe ka ọnwa ibe mma gwa ndị be anyị ị na-anụ ka mụ na-akpọ n'egwu odogwu Chinedu nwere m ị na-eme ibe dị nnegwu ọkwanye aka mmụ dị ikwunu ị na-anụ a na-emerọ nkịtị eme odogwu nwa Aguleri ọkwago ka mmụ na-akpọrị iji udo daalụ ogenere isi wee jee oje ọkwa Kongo ka ị na-eme mmanwụ ndị ewu ka isi eje ọnụ mụ na-ekere ụmụaka tinyere egwu ebebego ị na-anụkwa abịa Orensi nwanne m ala obi nwanne ya imere ibe m hụrụ anya nye ka njikwube gị ndị ilu oge akpọ oku ma gị ga-asaba ọfụma ọkwanye aka mmụ na-ekwuri ị na-anụ ụmụaka tinyere egwu babi ilo bịa Orensi tinye arụ ka anyị dozie moto anyị ama njikwu wee gaa Orensi odogwu nwa ị na-anụ igolu moto bunye nna gị ibe eji ama odogwu ọkwanye aka gị jere mmezụ ụwa afọ n'anya kana siri nwa ka nwa Europe ambassador odogwu na-eli ego obele nwa nwere obi ọkwa ezi ọya aka m asị dị n'Igbo odogwu ọnụ mụ na-ekere gị obi rice ka anyị na-akwanụ odogwu daalụkwa ozigbo ndụ n'ugbo iji ọnụ eme ọgụ iji ekwute ibe ozigbo ndụ daalụ ugbo na-eme nwanne ọkwanye aka mmụ dị ikwuve ozigbo ndụ Chukwu ebuka ozigbo ndụ ị na-eme ọfụma ọnụ mụ na-ekere gị ezi ọhịa aka m ụmụaka tinyere egwu na-akpọ n'ama eziokwu n'ugbo na-eme nwanne ozigbo ndụ na ọnụ m ekere gị oge komedi ozigbo ndụ ọnụ gị ka ị na-ekwute ibe ị na-ekwu okwu ọfụma ọkwanye aka mmụ dị kpọba odogwu
ọ na-achọ na mụ na nne igwe nyere ọkụ na ọganigwe nne yi ka isi eje ọnụ mụrụ ekere gị ị na anụ n'anya ebebego na igwe nyere ọkụ ọkwa nke ọganigwe odogodo alụ ịnụrụ ya azụbike ọfọzọ nwata achọba nke ihe anamụ oke isi eje odogwu na-ekene gị ọkwa gị ụka mmụ na-ekwu ọ ga-adịle gị mma anamụ oke isi bịa chukwu gozie gị ị na-anụgwa onye ego na mmịata Kenya ka ị na-eme mmanwụ ị na n'ugwu n'ụmụ ka m na-ebere akụm ụmụ eri niile odogwu na Abu Dhabi Dubai oke ibi ebi ị na n'oge mmụ na-ekwu ọba white si mụ kele gị odogwu na ị ga-adị nwamwere oke bụ ndekwu mmadụ na nwere ibe odogwu bilikwe na m ekelego Tony Ọfọnụọra oji 50 mọgụ nke izizi na anam nwata akwata aka ma ọnụ mụ na-ekele gị ị na n'ugwu n'ụmụ ka m na-ebere ka anyị kere igwe bụ ike ebe ọ na-agba anyanwụ nke Igbo niile Thailand ka ibi ebi nwata akwata aka anam oke isi ejenu odogwu Chinedu Presto nnekwu mmadụ ụmụ ọkwa gị oke mmụ na-akpọ n'egwu odogodo alụ ị na-anụkwa orimiri ego n'ime ya ekene ọnụọra odogwu na-ekene gị anam oke isi eje ọkwa gị ka mmụ na-akpọ ọ sị mụ kere gị nwata agbata aka nnekwu mmadụ n'osobiri na Kenya ego mụ ka mmụ na-eti ọfọndụ ya ka anyị na-atọ ụmụaka tinyere ego ebidogo ụlọ ego si edu were oke bụ ka anyị si eje ọkwanye aka anyị na-ekwu fọndụ n'aka anyị na-atọ obi rọsa aka na olu ego si elu n'ihe ị na n'oge mmụ na-ekwuri ego onye sumatị gị daalụ ọkwa ego ka anyị na-eti mana olu ego si elu Ọfọndụ ya ka anyị na-agọ n'isi ya